Urugono. And the blue from Monday, no Monoma. When you make Roma, you put your yellow. See, I didn't coach it. Nagani. You can you want to talk about? Where can it is? Yes, I think I did. Yes, I know Ugochi tubelu. Welcome, my oraifite. You got it. Odinana bụ eziokwu. Odinana bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl, ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye dịga anyị front and back ndị oche dị anyị front and back soja si gara aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka bịakwa. Manu Ugochi tubelu ekweghị ekwe, eze si n'ọma mbe. Ọdịnala amanwụ, ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa gị ume, ọdịnala ya dị. Ụtụtụ ọma n'ụgbọ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Mana before I gaba n'iru na nkuzi anyị ji bịa n'ụbọchị taa, nke isiokwu ya bụ power in Igbo spirituality. Power in sacrifice. There is a power in sacrifice in Igbo spirituality. Ike dị na-echu aja a na-achụ n'ọdịnala Igbo. Ya bụ isiokwu anyị. Mana before anyị gama n'iru, o nwere ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ka na-aga n'iru. Ị nwere ike isonyere anyị ya. A ga-achụgodo aja wee ruo n'ụbọchị ikpeazụ n'ọnwa Ọktoba. Ụbọchị ahụ anyị ga-echụ aja dị iche iche n'isi mmadụ dum ndị niile sonyere na ya bụ aja. Anyị ga-ejekwa aja na mmiri je chụọ ọrụ mee saraka na ụmụ ihe Chukwu kere eke ndị bi na mmiri. Anyị gbakọta na temple chụzie aja to entities of powers mekwazie saraka bụrụ ebudu mee saraka. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja abụ aja mbuli elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bulie ọtụtụ ndị mmadụ elu maka na ike dị na aja a na-achụ n'Igbo. Anyị anaghị eshow testimony na social media maka ọ dịrọ necessary. Yes,
ọ dịrọ necessary. Kama ihe nchọrọ ịgwa gị ewu na ike dị n'aja a na-achụ gị. Ị nwekwara ike isonye n'aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum under the sun. Ndị na-esonye bụ n'aja amarụgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ ka ị ga-eme way forward ọla anyị ya through prayer request, then email donation token to the account number. Ị chat anyị na WhatsApp number, agwazie gị other details I need from you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta ị nwere ike isend WhatsApp message, ị nwekwara ike ịkpọ akpọ bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ọkwa ndị ọzọ dịzi mkpa. Ọ bụrụ na ị na-esonyere m n'eziokwu TV, ọ bụrụ na ị laikiri nkụzi ị nụta, ma ọ bụ na ị chọrọ ịrụkwu ya ọzọ, ma ọ bụkwa ndị chọrọ ishare ya mmadụ, jee na ma YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ị ga-awọchị nkụzi ya, wọchịkwazie nkụzi ndị ọzọ. Anyị nwere over 1000 lectures na that YouTube channel, bụ nkụzi niile anyị na-akụzi gbasara ọdịnala kwa ụbọchị kwa ụbọchị. Ọ bụkwa na ị na-awọchị anyị site n'eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na this channel bụ eziokwu TV. That Nollywood movies is exclusively owned by Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na English movie, ị nwekwara ike ịwọchị ọzọ after ka ịwọchịara ya n'eziokwu TV a. Ị nwekwara ike ije na Ugochi tubelu movie productions wọchịa ya na ọ bụrụ na English movie. Ọ bụrụ na Igbo movie, jee na eziokwu TV Nollywood movies ịwọchịkwa ya. O nwezie mmemme ndị ọzọ anyị na-eme n'eziokwu TV masịrị gị, ị nwere ike ije n'eziokwu TV jee wọchịa ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi ndị ọzọ anyị ji maka ya wee bịa. Yes, nkụzi ndị ọzọ anyị ji maka ya wee bịa bụ ifeọma dị iche iche ka anyị kwuru okwu ya na nkụzi ndị ọzọ anyị ji maka ya wee bịa. Nkụzi ndị ọzọ anyị ji maka ya wee bịa bụ n'ụbọchị taa bụ ige ntị. I can tell you na ị ga-learn something that will change your life for good. Then ka anyị gaba n'iru. Gịnị bụ ịchụ aja? Ị ga-amata ihe bụ ịchụ aja, ị matazie ike dị n'ịchụ aja n'ihe gbasara ọdịnala Igbo. Nke bụ eziokwu bụ na ọdịnala Igbo kwenyere n'ịchụ aja. Mfadụ okpukpere niile nọ n'elu ụwa kwenyere n'ịchụ aja, maka na aja na-ebupụ ihe mgbochi dị iche iche. Aja karịkwaziri ọgwụ. Aja na-ebupụ ihe ọdachi. Okpukpere dị iche iche n'elu ụwa dum na-achụ aja. Ka mma arụgha, o nwere ndị ụmụnne anyị ndị na-eti isi n'ala na-agba ezaka, meaning na-atụrụ anya na onye ọbụla bụ onye okpukpere ahụ ga-achụ aja nye onye ọka mma ihe ọ ga-eri. O nwere ike ịbịa in form of cash, n'ụdị ego. O nwere ike ya saraka, yes. O nwere ike ịbịakwa n'ụdị ihe oriri n'ụdị dị iche iche. The most important thing dị ebe ahụ bụ you must be cause of joy to ihe Chukwu kere. That is the primary thing dị ya. Ụfọdụ okpukpere dị iche iche ụfọdụ na-akpọkwa ya joyful activity. They try to give to less privilege. O nwere okpukpere ọbụla nọ n'elu ụwa recognized na mkpa ọ dị bụ mmadụ inyere onye ọka mma aka, whether bụ ọbụ mmadụ ma ọ bụ ihe Chukwu kere. Atụrụ anya ọnya kpatara one of the principles of nature says givers never lack. O nwere ofu egwu anyị na-agụ mgbe anyị na-eji ụka ọbịa na-asị give it shall be given unto you. One of the music anyị gụrụ mgbe anyị na-eme Pentecost week. Yes, I see. Give, it shall be given unto you.
with measure shaking together and running over. Running over, give, it shall be given unto you. With measure shaking together and running over. Nke bụ eziokwu ihe a bụ natural laws Chukwu okike nyere mmadụ dum n'ụwa, irrespective of any religion ọ bụla ị nọ na ya. Agwara gị na every religion na-eto Chineke. Ihe dị iche bụ na etu ndị a si ekpere Chineke dị iche na etu ndị a si ekpere Chineke. So show love to any human spirit. And wepụkwa attitude ịda na-ebuni si na nke gị ka mma na nke onye nke ọzọ akara mma. Anyị nidiri road. Onyanwa bụ the greatest problem enwere n'ụwa taa. Maka na ndị mmadụ jeziri fọmụwazie religion anwa na-fight si supremacy. Ụfọdụ nwere ike ịpụta sị gị na eweziga na nọọsụ n'aha Jizọs ka ị ga-ayọta ihe. Nọọsụ n'aha Jizọs ka ị ga-ayọta ihe. Na ihe ọ n'aha onye ọzọ na ịma ayọta. Nwee sị that is wrong. Ike niile si n'aka Chineke abịa. O nwere ihe ọma ọbụla nke ga-flow to any human spirit on earth. Esiro from the power of the Almighty, the creator of the whole universe. Even Jesus anyị na-ekwu kwuru na o nwere nna nke sitere ya. Mana ọ na-adị mwute mgbe ụfọdụ ndị ụmụnna anyị ọnya problem na ha nwere. O nwere ike na-asị na ya weziga n'ọsọ n'aha Jizọs na onye anwa awụ na onye anwa abụrụ epụta n'aha Jizọs na ọ ma enwe nzọpụta. Ọ ihe niile awụ over prouded and ọ ihe a na-akọs problem na this world because ịpụta ị na-ekwu na nke gị ka mma nke onye ọzọ adịrọ mma. Ebe a bụ ihe adịrọ mma. Ihe na-achọ ịkọwara gị bụ ihe nji agwa gị maka ọdịnala bụ na as long as na ịbụ nwa Afrịka na-enwere usoro okpukpere bụ the align with gods of your forefathers ana be nna gị. Agbụrụ ọbụla Chineke na-aza ha ekpere n'ụdị nke ha. Ọ ihe na-achọ ịkọwara gị. Adị m condemn Christian. No, the only thing m na-agwado gị bụ na Jizọs a na-ekwu maka ya bịalụ maka ụmụnne ya. Na religion nkụzi niile o kụzi, none of those letters was written for Africans. Onwere nke o leta edegara ndị Colossian, edetara ndị Thessalonica, edegara ndị na mba France, na mba Turkey, edegara ndị Ephesus na France. Ndị niile enwere nke gbasara anyị. He is a Messiah for his people. That is my argument. Na ndị Igbo agbụrụ ọbụla nọ n'Africa nwere their own bringers of truth. You cannot tell me that ndị India amụrụ kwetara na bringer of truth bụ Buddha na ha na-efe Chukwu. You can't say that. So ihe na-ekwu bụ na agbụrụ ọbụla nwere Messiah ha. Yes. Ụmụ agbụrụ Afrịka nwere usoro anyị si ekpuchi nke ala nna anyị. Mana ọ bụla eriri gị eri bụ na ibeziri discard ya usoro okpukpere ndị ala nna gị ha. Mezi embrace ndị nke ọzọ. That is my argument. So mgbe ọ bụ na mmadụ bazi esizie gị metọọ ihe ọdịnala dị na be nna gị nọ nke fọdụ nke ka mma sị nga mba na mbịara adị achị eze. Ọnya bụ nkọwa nna akọwa. Yes. Ihe nchọ ka nkọwara ndị sị gị nwa onye Afrịka iyi uzuo usoro Afrịka si eme ihe na ọ ga-akabara gị uru. Maka na ndị foreign deity na-akpọ ka ọ bịasa gị n'ala Afrịka nwekwara ike disappoint gị. Maka na mbịara adị echi eze. Agbụrụ ọbụla nwere ikikere Chineke nyere ha n'usoro ha si efe Chineke using their own culture. Now, ịchụ aja bụ ihe dị n'usoro okpukpere niile, mana ndị ọbụla nwere usoro ha si eme nke ha. Maka na nkụ dị na mba na-eghere mba n'ihe. Ihe na-akpọ gị nwa onye Afrịka bụ yuzuo usoro metọdụ ndị nna nna gị ha ji wee chụọ aja, usoro ndị nna nna ha ji wee fe Chineke. Mana mgbe ị bịazielu discard ya hapụzie usoro ndị nna nna gị ha si efe Chukwu, sizie n'usoro nke ndị ọzọ ndị bịara abịa bụ the best. Ị mara na ya na-ịghọtara ihe ị na-eme. Maka na nwatakịrị o siri na ọ bụ nne ụzọ pụta dị ọkpara onye mụziri ya.
our ancestors are wise. Ndị nna nna gị nwere ike ịpụta sị na ka dị wise karịa ya ancestors na ndị nna nna gị ha. Yes. Ihe nna achịkọwala gị bụ na ndị Igbo nwere ụzọ esi achụ aja. Ụmụ Afrịka nwere ụzọ esi achụ aja. And nke ọzọ nna achị ka nkọwala gị bụ na ndị Afrịka usoro anyị si achụ aja dị very effective. Maka na anyị kwenyere na Chukwu Okike kere mmadụ dum kee ihe niile nọ n'elu ụwa dum. And Chukwu Okike anwa na-atụ anya na mmadụ ọbụla nọ n'elu ụwa ga-egosi ịfụnanya bụrụ cause of joy to ihe niile Chukwu kere. Ọ bụrụ sọ mmadụ. Problem mmadụ na-enwe bụ na mmadụ na-eche na ọsọsọ ya na-eto Chineke. I can tell you na ihe niile Chukwu kere eke na o kechara ihe dum si na ha dum dị mma. Ihe niile Chukwu kere eke na-eto Chineke. Mana because na ịdị limited na ya own understanding. Ịdị afụ beyond their nose. O nwere ike iche n'ọsọ mmadụ na-eto Chineke. Ihe niile ekere eke na-eto Chineke. Ihe niile ekere eke nwere nghọta n'ọkwa Chukwu a kepụrụ ime ihe niile. Ị nwere ike maka na ịdị anụ the voice of those animals talking. Therefore, it's easier na ha dị eto Chineke. Maka na what you don't know is only a mystery to you and not to all. The birds of the earth ha na-eto Chineke. Ọkụkọ na-agagharị na compound gị na-eto Chineke. Even the trees you are seeing, sometimes you will see the trees, they will be waving hands. When gentle breeze, they praise God because they are living things. God Almighty is the giver of life. Every given living thing is to Chineke. Every living thing is to Chineke. So mgbe pụtara filuo na azụ bi na mmiri na ha anaghị eto Chineke, ịma ya getting it wrong. Ọ dị wrong mgbe pụtara filuo na ọkụkọ ma ọ bụ na ụmụ nnụnụ mgbe ị ga na-afụ nwere ike ụmụ asha anọrọ n'akụkụ be gị na-asị gị togo nwa ha na-eme eke noise ọkwa eziokwu. But these are false voice of natural beings. Ha na-eto Chineke. Mana maka ihe na-ede a n'onye e blame nọ nke maka ị nwere ọdịrọ gifted ịnụ ebe ha na-akpa nkata. N'oge nke nna nna anyị ha, oge ndị mmadụ dị closer to nature, e nwere ọtụtụ ndị mmadụ na-anụ ụmụ anụmanụ ebe ha na-akpa nkata. Mana because of na ya agbakudogo azụ very far away from natural beings, e wee close our third eyes, close our ntị, close our spiritual body. We can't even perceive. That is the problem. But I can tell you, you show love to ihe niile Chukwu kere eke through joyful activities, especially those ihe Chukwu kere eke abụrụ na ha nwere uru ha na-abara gị pese. Example, gịnị bụ almsgiving? Gịnị bụ sacrifice? Ọ bụrụ mgbe ị golu moto ma mgbe ị golu phone nye ya friend. Ọ bụrụ nyanwa maybe ihe iji wee nye ya bụ na that's your friend niile eme birthday n'igotara ya moto na o nwere ike na-esi ya ime ọka birthday ka o gotara moto ma ọ bụ na o nwere ihe ị na-ebenefit n'aka ya. Ọ bụrụ nyanwa nke a bụ ihe ị na-eme, ihe a bụ ị na-ebuild personal relation which is okay. Yes, almost some of my friends when na-eme event, some of them na-abịa were ihe onyinye dị iche iche bụrụ eburu mee ihe dị iche iche wee bịa. Ya personal relation. Definitely onwe mgbe onye nke a na-emekwa nke mụ nwa ya akpụkọ eburu emegide wee je ma ọ bụ eburu wee je. Ka dị normal. Ka nwa dị normal. A na-akpọ nke personal relation. Mana ihe bụ sacrifice mgbe ị dị na-ayịrị onwe gị something.
Yes, you have your money. You have your money. Ijiri ego gị anwa dị na-ayi onwe gị ijiri ego agụrụ ihe iyi eri. I wee cheta na-enwere ndị ka mma. I wee lọta na-enwere the less privilege. Less privilege abụrụ so na mmadụ. Enwere even less privilege. Those animals, those animistics. Yes, they are less privilege. You know why? O nwere ebe Jizọs na-ekwu na Bible sị na ụmụ nnụnụ nke igwe enwere ubi ma ọ bụ ọba, mana Chukwu nna nke igwe na-azụ ha nri. Chukwu nna nke igwe na-esi n'aka mmadụ wee na-azụ ha nri. Atụrụ anya n'aka gị na ị ga-show love to those creatures enwere ubi ma ọ bụ ọba. Ha adị azara ụlọ, ha adị ekporo gị ntụ ụtụtụ, o nwere ihe ọbụla ha na-emere gị, but you show them love. I learned something from my grandmother. Maka na mụ na ya bidoro obere oge. Ọ na-abụ ebupụta nri mgbe ahụ n'ilo ka a na-eri nri, ada nọ n'ime ụlọ taa na-emekịta. Ebupụta nri, o wee were ọ bụrụ na ụtara, o were ofere okpoko ụtara, o suru ya n'ofe, ọ tụpịa. Ọ bụrụ rice, o kuru ngazi rice. Ngazi rice ya ime ihe o mere, o showed love to ihe Chukwu kere eke. Those, do you know what will happen to those here ọkụkọ? Ọkụkọ will come and eat. Lizard will come and eat. Birds will come and eat. Even ants will come and eat also. Remember, the birds, the lizard, the ants, ha dị asara anyị ụlọ, ha dị akpatara anyị nkụ, ha dị echuru anyị mmiri. So in other words, one of the much I gain from in that thing in the world of physical. Yes, but what we gain is more spiritual, because ọkụkọ anwa ma ọ bụ bedị anwa ma ọ bụ antị anwa na-eri those things, mana onwere ife ha mere anyị, and anyị makọrọ onwere ihe anyị emere anyị tụbụrụ, mana anyị mere out of genuine love. Ọnya bụ joyful activity. Those things email out of joy. Those things email ka inyelu ihe ka mma aka. Email out of pure love, and the givers never lack, believe in me. Like me, I don't joke with giving acts, especially to those less privileged and those animals and mystics. Come on, and major and me from time to time. You know why I go there? Those living things in the water, those living beings in the water. Yes, Henwerubi, Mwawoba, because they are not living as human beings. They can't farm, they can't trade. So, anime me for the sake of love I have for ihe Chukwu kereke. Makana Chukwu okike nyere m the mandate igosi ịfụnanya. Because I said, I want it from Naya Debi Wumi. If you love me, keep my commandment. Now, you must keep commandment of God Almighty. Said he goes say for Nanya. The 10 commandments given to God, given to man, is purely love. Expression of love. Makana mbọsị gị ga-eme na nke a against mmadụ ibe gị. Ọ chọrọ ka love, let love, brotherly love reign. So when they get married, naturally, those living things in the water, the fish, the crayfish, and the rest of them, they feed on mud. And they're hoping that some other particles will fail for them to eat. But sometimes, me as a human being, I would like to visit them to stir joy, to provoke joy in them, to give them something in abundance, in the way they will feel remembered. Etu ha ga-esi cheta, oh, no one living being chetara ha, ka ọṅụ aha.
the same way isi eje na motherless baby home, the same way isi enye ndị mmadụ ihe, I give to humans, and I also give more to those animistics. You know why? Those animistics, their heart is pure. Onya ka eji sị gị gị mere ụmụazị saraka, because ụmụazị assume na a na-eme assume na their heart is pure, their intention is pure, ha nwere pure heart. Ọ dịrọ ka adults ị nwere ike inyechara aka, ha nwere ike kwuo okwu azụ na ya, ha nwere ike sị ụfọdụ nwere ike ndị nwere ọnụ ọjọọ nwere ike sị na dara ha akara aka, ị na-ajụ uche akara aka, ọnwụchi akara aka nwere ihe o mepụtara ka ị na-anara ihe niile awụ ọnụ okwu ọjọọ niile ị ga-anụ n'ọnụ ndị mmadụ. Now, mana ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ije chụọrọ ụmụ anụmanụ dị na mmiri aja, mana ọsị dị na mmiri nkwado ndị enu ala, maka nke ịtụpụ na kọmpandụ ga-abụrụ na mmiri jere tụrụ ya ndị enu ala. Ị nwere ike na-ajụ anyị na-anọkọtakwa buru aja bupụ n'ụzọ, ma ndị na-eri ya aja, ndị anyị na-akpọ ndị ala, ndị anyị na-akpọ ndị ọgbanje, ndị anyị na-akpọ ndị arụ adọrọ na-alahụ na bus stop, enwere ụlọ, enwere shelter. Mana ihe dị mana mmụọ so ha bụ, have you asked yourself, why is it that these people will sleep on bus stop, open bus stop, mmiri a na-ezo, oyi a na-atụ, mana ha ga-edi n'ebe anwa ihe to ihe ha ejere ụlọ ọgwụ. Mana gị nwe onye ahụ dị jee ebe anwa lahụ na ụdị ebe anwa jee ụlọ ọgwụ, ịmara na aka mmụọ dị ya. Yes, so ihe na-achịkwala gị bụ na ihe ị ga na-eme bụ ka ọ dị mma, ka ọ dị mma, ka ọ dị mma, and ka ọ dị mma anyị na-eme bụ na ị ga na-elota ihe Chukwu kere eke, show them love, whether human or non human. Show love to ihe Chukwu kere eke. Yes, ị nwekwara ike isho okwe enyi nwoke ka enyi ya na-eme personal relation, ka dị ochie, no problem, but don't forget the less privilege. Ọkụ ga na-akpa nri anya ofi akụkwana ya, maka na nke anyị nye less privilege bụ ebere si n'obi, ekpere si n'obi na-apụta. Example, mgbe anyị ji go biscuit, go bread, go sweet bananas, go those eatable things, wee wejee na mmiri, wee ruo ebe a mbịa n'ebe ahụ ekene m ụmụ mmụọ nọ na mmiri, kene ihe niile Chukwu kere eke, n'aha Chukwu okike ihe niile, enwee ngwa ha na mụnwa Eze-Ana gbara ka taa, na mụ ji ihe ọnụ na-eri, na mụ ji ihe ndị ọzọ wee bịa ka gosi ha ịfụnanya, na m bịalụ ka m bịa lekwa ihe wụ ebumnobi m ji wee bịa. Ịfụ na ka ha ga-esi na-ajọ mpụ na that sweet banana, ịfụ ka ha ga-esi wee na-ajọ mpụ na those things m bụ wee bịa, those biscuits, those bread, those things ji wee bịa, because those things taste different from normal mud a na-eri. Ime etu ha isi esere ịdị enwe aṅụrị na ọ bụrụ na ya uncle ya relative ya gotara ice cream, gotara shawarma, gotara pizza. Yes, gotara pizza. Yes, gotachara ụmụ ihe ndị a niile, gị na-enwe aṅụrị maka na ọ bụrụ ihe ị na-afụwa day to day, ọkwa eziokwu. Etu ahụ ka ha nwasị nwe aṅụrị na mgbe ha fụrụ ụdị ha, maka na ọ bụrụ ife ha na-afụ day to day, ọ bụrụ mod. So ihe nna, my intention is to stay happiness to ihe Chukwu. So ihe na-achịkọwara gị ịkpatara ụmụ ndị nna nna ya ha ji eme ya, and nọ onye dana bụ ụzọ ndụ. Aja ọbụla ị chụrụ nwere ihe ọ na-ebukwa, because you did that bread ngotara, that ihe ndị ọzọ a ngotasịrị ihe ọnụ na-eri mbujeri ya kana is mine, ego m ka m ji wee gị, but I deny myself that particular enjoyment. Understand? Or I decided to share that thing, enjoyment ya nwetara with less animals. By so doing, I have already caused joy. More when I had that than how many have no particle, no, you have Pachana with Buddha. I got asked to quote. Cares another Tano, I thought, Lutania. One day to bad. When I tried an art to show you what I natural beach, natural wood. Show you what gave more of Nietzsche, your ancestors, the sense, and more of Manon Chetaka. Mgbe ahụ i presentrị ha datin na nna enyekwa ụnụ ihe dị etu a,
ọ bụrụ ha ga-erie n'ụdị ọnụ maka na ha nwere ọnụ. Why we eat is because of our flesh to maintain our body. So mana ha nwere flesh ọ mmụọ ka ha bụ. Mana ncheta na ịkpọgodoro ha afa I came ịchụrụ na aja wee yọọ na ihe dị etu a ncheta ka mmalụ ga o nwere ọtụ ndị mmadụ na-abịa na temple wetara m expensive wine. Ụfọdụ na-abịa nwụtara m ma agrik ma I don't eat all those things. I don't even drink. So when ha weta ya m adị very happy. Ime ihe na-adị m na ji adị happy. Ihe m ji adị happy na onye dị etu a lụtara m. So adị m ekpe ekpere n'obi ọcha na ha Chukwu Okike nke pụrụ ime ihe niile n'isi ndị dị etu a maka ncheta ha cheta. Yes, ncheta ha cheta count very well. However, nkedechazie ha enwere m ike were mmanya anwa ma ọ bụ ọkụkọ ha weta ma ọ bụ ihe ọbụla ha wetara abụrụ ihe m na-eri dashia ndị mmadụ. Nke mbụ na m nwere onwe m onyere ya adịgobere happy kpere ya ekpere maka ncheta. Etu anwa ka chi gị na ndị ichie na mmụọ niile gị na-azụ ị na-achụrụ aja chi ga-esi adị happy whenever ọ lụtara ha. However, mgbe ihe banyere kedechazie gị enye m ya mmadụ ga-eri ya nwekwa aṅụrị. Ọ na ka ibe na temple ọsọ ọbụla anyị rụchara ọrụ anyị gbuo anụ kee ndị mmadụ anụ mee ihe dị na ya ṅụọ mmanya dị na ya. That happiness ihe a na-achọ. That happiness. So whenever you are a cause of joy, happiness to follow human being, believe in me, you will reap goodness. Maka ekpere ọ na-asị ya gasikwara gị ya gaziere gị ya gaziere gị ya gaziere gị. Prayer kpere obi ọcha. Onye ka nna njita aka kọwara gị nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Ị na-achụ aja ọ na-ebupụ ihe mgbu. Ọ nwerugoro n'ihe ya emerụ mmadụ ahụ mana ịchụ aja. Aja nwere ike ihe ajozi ime na ome ihe a na-akpọ symbolic redemption. Ọ bụrụ na onye ya bụ na o nwere accident nọ n'ụzọ o nwere ike mana onye ahụ ebutapụrụ ya accident ahụ ma ọkwanụ onwe ka ọ bụrụ ihe aka enwe moto accident ebutapụrụ ya moto accident ya onye ahụ nweziri ike nwezie domestic accident mebi o nwere ike ọ na-aga n'ụkwụ ụkwụ akpọọ ya obere ọbara apụọ ya n'ụkwụ mana ọgbọrọ na-ejide ebupụgoro ya maka aja ọ chụrụ ka eji bupụrụ ya ihe a aka ebute ọnwụ ya ihe mezuru ka ọbara pụọ ya n'ahụ ka o wee ride mmụọ ya maka na edego na ọbara ya apịara. So nwanne chụba aja ọ bụrụ na ị nwere ike ịchụgbu aja mana ihe ndị akọwara n'ọdịnala Igbo bụ na nchọrọ na ekwuru m na 60% of your spiritual work can be done by yourself. However, all 30%, only 30% ka dibịa or your spiritualist ga-emere. Mana anyị makwa na o nwere ụmụnne anyị ndị nọ ebe tere aka maybe na how high profile personality or some of them may be abroad. I won't even ike ime nwunye because of environmental factor. Then you need to engage our services. Then I marry you as third party. But if not, you can actually do it. As we embassy Odinana Igbo, I'm very happy that greater number of people practice this Odinana rituals by themselves. Ihe na-ekwu na ya bụ nwanne chụba aja n'ike dị n'ọdịnala Igbo na-echu aja. Ịbụrụ na ndị anwa na-akasị spell ịbụrụ onye ọdịnala Igbo kwesịrị ka ị na-atụ egwu ọbụla maka na onye anwa jere na be dibịa ma ọ bụ ajọ mmadụ anwa sị ka o jee gwọọ ọgwụ wee megide ya aha aja ka ọ chụrụ ụmụ negative beings ka ọ chụrụ ụmụ ajọ mmụọ maka na enwere ezi mmụọ nwa ajọ mmụọ ka ọ chụrụ aja ka ọ gaa lụọ negative thing. Mana ọ bụrụ na gị nwa na-achụkwu aja na-achụrụ ezigbo mmụọ aja mmụọ basisi mmụọ ndị ajọ mmụọ ahụ ọ na-edute bịa tuto na gị nwa na onweghị ebidigo personal relation with ndị ezi mmụọ nke ga-abịa si na ọ ma eme ịmara na o nwere onye ya bụ community offense maka ihe na ọ bụ high profile person. Ihe polisi ga-eme polisi ga-eje na be invite ya na-achọrọ ya na station so person bọsị ahụ ọbịa mọnwụ enye time nwoke ọ na ya na-abịa echere ya o yiri akwa ya bịa maka na ọ bụ high profile person. Mana ọ bụrụ a low life enwere ike bọndụ ya kee ya agbụ egbuto ya na moto 3 years nobody. Etu a ka ọ dịkwu na mmụọ. Etu onye si wee mara na ịma mmadụ amaka etu a ka ịma mmụọ si makarịa and ka etu ya esi ma mmụọ
start building personal relation na-achụ aja ka gị na ụmụ mmụọ wee mara. Etu ahụ o sirikwa na ndị na-ama mmadụ ụkwa aja ka ha chụrụ ha na ndị mmadụ na-emekọ a na-ama ha. Nwanne, chụba aja n'ike dị n'ịchụ aja. Chụba aja na aja ga-emepere gị ụzọ. Chụba aja na onwere mkpụrụ obi ọ na-achụ aja ihe na-efunarị. Onwere aja ọbụla ị chụrụ ụgbụ total in vain. Kama o nwere ike ị na-achụ aja na-ayọ ka ebe egoro moto, mana ụmụ mmụọ enega anya fụ na egoro moto a nekwa na accident and nwe accident a you die. Ma ọ bụ na ị na-ayọ ka egoro moto, mana ụmụ mmụọ enega anya fụ na ndị iro gbara okirikiri, na ọ bụrụ na igo moto a na ndị ilo gị aga conspire bịa buru by then nawazie gị ego ị nwere, then n'ụtọ na ha afụ n'ikoro moto wee sị ka ewepụrụ adị iweta enwe ike gbuo ha gị. Nwekwara ike iwetakwa eweta sef egbukwa gị. So enwere ike iche egicha ihe niile achị mmụọ gị na ha so arasị mba na orukoro, maka na ndị ajọ mmụọ ka nọ n'ụzọ gị, ndị ajọ mmadụ ka nọ n'ụzọ gị. Enwere ike mmụọ enwee plan etu a ga-esi wepụsị ndị ajọ mmadụ a n'ụzọ gị bifo moto abịa, mana n'anya gị ị ga-asị na ekpere na azara ya aza maka na ifuro moto, maka na ị na-eche ka etu mmụọ si eche. Mana ana m achọ ịgwa gị, o nwere aja ọbụla ị chụrụ n'aha Chukwu Okike, ị chụrụ ụmụ mmụọ bụ ihe na-ala iyi, maka na mmụọ ahụ ejidata ụgwọ. Aja ọbụla ị chụrụ, mmụọ ga-esiri nwa nwe ọdụ ọda wee kwụọ ụgwọ daka ihe ọma ahụ. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send alụ meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Ọ bụrụ na ị na-ebetara aka n'ime nwe ike ịchụwuru gị aja n'onwe gị, anyị nwere ike inyere gị aka. That's why we are here. Nkwara ike ịbịa na temple bịa chụọ aja, kpee ekpere, mee saraka. Ọnya bụ ihe kwesịrị ịma. Ị na-enecha vidiyo anyị a, share ya ndị mmadụ site n'ụzọ dị etu a ka i wee nwete save lives. Ka m kwụsị ebe a ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Anyị kpekwa ekpere anyị na-ekpe n'isi ndị friends anyị, ndị children of the temple and the friends of the temple. Ndị niile ihe anyị na-eme na-amasị n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile, ekwe m okwu ngozi n'isi ụnụ. A sị na ọmaka ya emere ụnụ, na Chidimma ga emere ụnụ, na onye echeche ihe ọjọọ ga-eme ụnụ, ọ ga-eme onwe ya, na akakaka ya mụ na jijiji ya mụ ụnụ, na-asị na ọkwa ilo na-asị na egwu ana na ọfọ na ogwu na-enwe mgbochi. So n'ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile, onye kere emesi na aka ya gazie. Ndị enyi m metara onwe m, ọ bụrụzie na enwere any reason iji chọọ ịchat m direct, mana ọ ga-abụ WhatsApp message only na my personal WhatsApp number. Yes, 08057837672. I repeat, 08057837672. Ya gazie n'ọfọ. Daalụ.